Onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ewere ya kpọọ ahịhịa. Igbo na-ekwukwanụ sị na adịghị ahapụrụ isi kpụghara otele ajụ. Ihe mere m ji ekwu nke a bụ, ọ bụrụ na ile anya ihe ndị anyị na-ahụtazi na gburugburu anyị n'oge a, ọkụ a na-ekwesịghị ịnọ n'aka anyị nyụọ pee, mana ka ọ dịzi ugbu a, ọ dịzi nnọọ ka gasị na ọ bụ anyị onwe anyị jizi aka anyị akụnye ya. Ọ dị mma mmadụ ịmụta asụsụ onye ọzọ, ọ dị mma mmadụ ịma asụsụ na-abụghị nke ya. Nke ahụ abụghị njọ, n'ihi maka obodo ọbụla ịma asụsụ ha, ị ga-enwewu nkwuwa okwu n'obodo ahụ. Otu ahụ ị na-agba mbọ ịmụta asụsụ onye ọzọ, gbakwa mbọ mụtakwa nke gị. Ụfọdụ ga-asị gị, anyị agaghị ahapụ omenala mewe omenelu. N'okwu nke m, m ga-asị na ndị a hapụrụ asụsụ ha na-asụ asụsụ onye ọzọ, ọ bụghị omenelu ka ha na-eme, ha na-eme omenokpuru ala maọbụ omenọhịa. Biko, kaba arụ mụta asụsụ gị, jiri asụsụ gị werekwa ya kpọrọ ihe, n'ihi maka nke a bụ njirimara gị. Metụrụ m aka n'akara ịhụnanya, tinyere m okwu na ngalaba okwu, tụsara m ozi ya ma sonyekwenụ m. Pụtawa n'ezi ụmụ amadi na-echu. Ụda nsọ.